Ndewon umibonine. Ndewon. Aba mamazi CMS. Enna kumazi. Oh, tuakode. No bachin kita. I know to Igbo CNN. I know the more very deep inside the forest. Never to nakongeta. Wakazena te. Watu nisio kwanye. Ndị aka ji ọfọ n'obodo Ihituboma ayọla ndị Big Brother Naija ka ha biko dodo napụta nwa ha nwoke ahụ bụ ọzọ moto ahụ enyere ya maka na ezigbo egwu dị ha n'ahụ na o nwere ike inye nwa agbọghọ aha ya bụ Nengi moto a n'oge na-adịghị anya. Akwa efugo. Okwu a ka a tapịara mgbe ndị eze niile ndị aka ji ọfọ na ndị dibịa niile nọ na Ihituboma nwere nnọkọ ebe ha na-esu ọfọ n'isi ọzọ nnọmanị nke Big Brother Naija ka a tarapụ ya n'aka nwaanyị a dị ọcha aha ya bụ Nengi. Ike gwụrụ. N'otu aka ahụ ndị Church of Christ Delivery and Release Ministry Obowo banyere ezigbo obụbu ọnụ na ekpere n'isi nwa amadi a ka e nwee ike isi n'aka nwata nwaanyị a wee pụta na ụjọ dị n'obodo. My venture. Nwaanyị dị ọcha. My venture n'enu ife. Kwọ ụjọ. Ka a ka na-ekwu nke a na-ekwu nke jụrụ anya bụ na mgbe a chụpụrụ ọzọ nnọmanị n'ụlọ Big Brother Naija kama ọ ga-apụwa ezi ọ naghachi azụ ka ọ ga-atụsuo Nengi ọnụ ikpeazụ o ji efere 85 million bye bye. You be mumu. You think say they wise? You are a mumu. Onye nke akpara kwa ka onye Igbo. Ọ kpara kwa ka onye Igbo. Chineke. N'agbanyeghị ekpere niile a na-awụ n'isi ya. Nsusu ọnụ ka na-ahụ nwa amadi a. Hey! Ọzọ nnọmanị. Ụmụ obiligbe wee kwuo si. Ọzọ nnọmanị. Ụmụ obiligbe wee kwuo si rapụ nwaanyị jee chụpụ ego. Rapụ nwaanyị chụpụ ego. Ọ na-eziokwu 85 million mụ nwaanyị inye 2 million hapụrụ nye nwaanyị ka ị na-ekwu okwu. Ke ife a na-akọ ife anụ a. Akwa efugo. Ka ọ dị ugbu a ọ nọtago ebe nne na nna ya ebe eji ọkụkọ abachasị ya mmiri lọvụ nke ọ nwere n'ime Big Brother Naija. Imetụ ya aka nkụpụ ya ihe hapụrụ elu ụwa jere ọkụ mmụọ ya ihe a chụpụrụ gị n'elu ụwa ịchụ nwaanyị bịakọrọ ọkụ mmụọ ụmụ ọnụ n'ụgụ m tọọ na-asị gị ịbịarịchụ ụmụ ọnụ n'ụgụ imetụ ya ka nkụpụ ya tụgharịa akwa gị ka anyị chọbịa maka okwu ọzọ ka anyị kwe maka ịchọrọ gị okwu ọzọ gwa m onye isi dị mma ga-ahapụ 85 million ka chụọ nwaanyị 85 million. Ịmakara 85 million ga-arụ 7 dek n'ala Aba. Okwu ọzọ ka gwere personal issue. Ka m agbadi nke a, ka m tụọ isi tagori ka. Tọrọ m azụ. Hey! Nna dị egwu. Akwa efugo. Nna dị egwu. 85 million naira o. Ka na-ekwu okwu ihe a. Nwoke ma akpara akwa ka onye Igbo. Kedu ọ dị ka ọgwụ efere onye a biko nụ? Kedu dị ka ọgwụ efere onye? Asị na love. Asụrụ gịnị bụ dị ka? Nke bụ iwe m na onwe tọrọ 85 million onwe tọrọ kwa nsusu ọnụ abụ nwata o ji aka ịdịkwado shọ na onwe nkịta ọchịkọrọchi nwata nwaanyị biko nụ akwa efugo mmeso gbe ekpere adị na ya nwata nwaanyị a nwe nwekọkwa obi ọjọọ ụmụ nwaanyị dị ọcha o nwekọ obi ọjọọ amaghị m onye kọsịrị maka onye Akwa Ibom asụrụ na Nengi nwaanyị akwụkwọ asistant ekwensu nwanne anyị nwoke luzo 85 million nwanne anyị nwoke luzo 85 million hapụ ikwu okwu nwanne anyị eluzu gwadu 85 million inye 200,000 hapụrụ ga enyi nwaanyị maka chi maka nwaanyị yo